Mvesi ka m jee n'ọgbụgba agwụ agba na vileji mụ. Mụ a na-abịa na geti ka nkene ndị mmadụ ọ dịkwa nka na-eme maka na eme m invite mvesi na mma dị na nke nke anyị nke nke dị m n'obe ọba na m abịa ha ka ezi ebe m na-eje ndị ọzọ na-ejeta aka mvesi ka m bara mbata ozugbo a na-eme unu a na-akụ ogene ndị mmadụ dị mana ọba anyị nwe ebe mbọ je na nke nke Let's go.